qualite ni hanyo makana nkanyo bonkanyo kanyina qualite ni hanyo makana nkanyo bonkanyo iba maka iba toka iba maka hey iba toka Igbo challenge Igbo ekene m unu eji m n'aka nunu na simma ana m anabata unu tata na agba ọzọ in our series of learning ihe nji okwu agba ihe anyị nọ n'ime ya bụ maka na anyị chọrọ isi n'ihe anyị na ebe anyị kwụsịrị na nkụzi anyị digress to ma ọ bụrụ ndị si n'oyibo nya bụ nwere ihe dị iche anyị chọrọ ime tata bụ ụka tata bụkwa ahịa eke ma bịa n'ahịa ndị Igbo niile asị m ka eke tata ka ọ maalụ ụzọ mma tata anyị kwesịrị iwepụta na series of learning malitekwa n'ikpo nri dị iche iche ebe anyị kwụsị mana o nwere ife anyị chọrọ ime o nwere otu vidiyo m fụrụ afụkwụkwọ m vidiyo bifo mana aghọtachaghị m ya afụ m vidiyo Stella Damascus nke a na art film mere oge ọ si na oge o mere Igbo reading Igbo challenge mana aghọtaghị m ya ọnya m fụziri nke Amarachi Atama Nwadịọra mma mere ka m jezi ọ dịkwakwa nwe ihe na-aga ọnụ ịgụ Igbo challenge wee si oke ebe anyị na-eme ihe ọmụmụ Igbo ka anyị banyekwa ka anyị solu wee mee nya bụ challenge abụghị mụwa ya emie nya bụ mmenwe onye ọbịa nna m bịa mmenwe onye ọbịa kọwa onwe gị ihe kwunu ndewo na okenenu ndị Igbo na-akwụsịrị okwu ike na-anya na kamera nke a mmadụ dị sekọnd oke mụ na Chukwuemeka ga-eso wee mee nyabụ challenge. Chukwuemeka dị afọ 9 nyabụ 9 years ọ malitego ịgụ ihe njicha ịkpọbata ya na challenge anụnwa bụ maka na obodo abụghị obodo na-asụ oyibo mana Chukwuemeka ji aka ya mụta ịgụ ihe n'oyibo maka ihe ọbụla ọ fụrụ na eji anụwo na-eme ya ọgụ itinye fim kịta sị gị chere ka ọ fụ ihe edere na akwụkwọ ọbụla ọ fụrụ sị gị chere ihe ọbụla ọ na-aga n'ụzọ ihe ọbụla ọ fụrụ ọ kwụsịcha ka ọ kpọpụta ya nwee si ebe o ji aka ya mụta ịgụ oyibo na onye ejikwa n'aka ya mụta ịgụ Igbo anyị akụzigolufa abịdị Igbo nya bụ na ọ kwesịkwara iji ka esi agụ abịdị Igbo malụ ka esi agụ ihe na Igbo ya ka m ji wee sị ka o soro wee mee challenge a anyị nwere akwụkwọ Igbo unu mana anyị nọ n'ụzọ ije akwụkwọ nke anyị nwere kịta anụ maka nweta nso eke na egwurugwu ịgụgo akwụkwọ mbụ nya ka anyị ya agụ mma asatalia nke mbụ ya ka ọ gụọ ebe anụwa kwe na afọ ebe a bụ nke mbụ ya bụ chapter 1 agba nke mbụ ndị nke anụwa ihe ndị adịcha ya ebe a bụ ebe depụtasịrị ihe ndị dịcha n'ime dị akwụkwọ ebe a ka edepụtachara ihe ndị dị n'ime ihe akwụkwọ a na-akọwa ya bụ n'ebe a ka chapter 1 ya bido ngwa mmebi nkịta ka m jiri aka m na-edozi ya kamera ka o nwee ike na-agụ ngwakwa Emeka ihe na-agụ ya na-agụsi ya ike ka kamera nwee ike na-esete gị kwe na anụ ya ngwa ka anyị bido anyị si ka anyị dozitu kamera ọfụma maka otu anyị si n'ọlụ mbụ ọ naghị egosicha ya ọfụma ngwa gụbazi otu ehihie na abalị siri bido otu ehihie na abalị siri bido ya bụ ihe anyị chọrọ ịgụ maka ya ngwa gụba na mbido ọnwa ọ dịghị ihe dị ka ehihie ma ọ bụ abalị otu nwoke nwere ụtọ nwanyị otu n'ime ha enweghị nwa site n'ihi ya ndị nwanne di ya ndị ọzọ na-akpara ya otu ụbọchị a nwanyị anọ na-enwere obodo enwere nwoke nke bụ dibịa
na ime ụmụ nwanyị na-amụghị ụmụ ka ha mụta ụmụ site n'ihu ụmụ nwanyị dị etu aka n'afọ. Nwanyị ebele chọrọ ụzọ gawa n'ụlọ dibịa ahụ mgbe o rutere. Ọ gwara dibịa ahụ ihe o jiri n'ihi ya bịa. O wee mere ya ebe ma kwe ya nkwa na ya ga-eme ya ka ọ mụta nwa, mana ọ ga-echere ka ya nweta nwa nke dị mma n'ihi na ụmụ ka ndị dị mgbe ahụ bụ ndị na-ebutere mmadụ nsogbu na mmekpaahụ. Mana o bidoro mgbawa nwanyị ahụ ka enyi ya nke ahụ etu ahụ ụgwọrọ si achọrọ ma nwa etu ọ bụla o siri dịrị. Ma dibịa ahụ gwachara ya ka na o nwee ndị dịka nwa nke dị mma bịa. Ma nwanyị agidere ya nsogbu ka ọ lie ya nke o nwere mgbe ahụ. Dibịa wee hụ nwanyị aka n'afọ wee banye ya afọ ya ebido gbuwa ebe ọ dịrịkwala ime mgbe ọ mụrụ nwa nwata tụrụ ụzọ bidokwa na eme ihe sọrọ ya ma nne ya hapụrụ ya ebe ọ bụ sọ otu nwa ya. Site n'ikikere ụgwọ n'nwa ahụ na ahụ ọgụgụ ụmụ anụmanụ Nnele nọ n'ụlọ ha ebuferekwa na nke ndị ụzọ. Ọ bidokwara igbuwe ndị mmadụ n'ikpeazụ. Ọ bụ nne na ya mgbe ọ chọrọ igbu otu agadi nwanyị. Ọ họrọ ka nwanyị jiri wepụta ụgwọ nke ya chọkwa igbu ya mgbe nwa anyị ahụ chọrọ iji ụgwọ nke ya enweghị ya. O wepụtakwara ụgwọ nke ya ịba nwanyị ahụ ihe a megidere etu wewe anya na-ekwu ụgwọ ha natara ya wepụta ụgwọ nke ya chọọ igbu nwa adịghị nwanyị awepụta nke ya ji eji owe bụrụ na ha
abụwa anyị nke wepụtara ụgwọ nke ya ji ejite ma ọ bụ ihe adịrị site n'ikekere ụgwọ ha ndị achị ojiji na chi ụfọfọ bido dịwa rawata ụtọ aka ji ojiji na chi ọbụba siri bido. You did well, my child. Mgbakwana ka ngọrụ unu ihe niile ọ na-agụ ebe a ka unu nwee ike ghọta ya nke ọma otu ehihie na abalị siri wee bido. Na mbido ụwa ọ dịghị ihe dịka ehihie maọbụ abalị. Otu nwoke nwere ọtụtụ nwunye, otu n'ime ha amụghị nwa. Site n'ihi nke a, ndị nwunye di ya ndị ọzọ na-akparị ya. Chai. Otu ụbọchị, nwaanyị a anụ na enwere otu obodo nwoke nke bụ dibịa na-eme ụmụ nwanyị na-amụghị ụmụ ka ha mụta nwa site n'ịhụ ụmụ nwanyị ndị dị etu a aka n'afọ. Nwaanyị a ebilie chọrọ ụzọ gawa n'ụlọ dibịa ahụ. Mgbe o rutere, ọ gwara dibịa ahụ ihe o jiri n'ihi ya wee bịa. O wee mere ya ebere ma kwekwa ya nkwa na ya ga-eme ya ka ọ mụta nwa, mana ọ ga-echere ka ya nweta nwa nke dị mma, n'ihi na ụmụaka ndị nke dị ugbu a bụ ndị na-ebutere mmadụ nsogbu na mmekpa ahụ. Mana o bidoro mawa nwaanyị a n'ahụ ka enye ya nke ahụ otu ahụ. O kwuru sị, achọrọ m nwa etu ọbụla o siri dị. Ma dibịa ahụ gwachara ya ka o nwee ndidi ka nwa nke dị mma wee bịa. Ma nwaanyị a nyegidere ya nsogbu ka onye ya nke o nwere mgbe ahụ. Dibịa wee hie nwaanyị a aka n'afọ, nwa ewee banye ya n'afọ. Afọ ya ebido buwa ibu, ọ dịrịkwala ime. Mgbe ọ mụrụ nwa ahụ, nwata ahụ toro ọsịsọ, bidokwa na-eme ihe sọrọ ya. Ma nne ya hapụrụ ya ebe ọ bụ na ọ bụ sọ ya bụ otu nwa. Site n'ikikere ọgwụ nọ nwa ahụ n'ahụ, o gburu ụmụ anụmanụ niile nọ n'ụlọ ha. O gbufekwere na nke ndị ọzọ. O bidoro gbuwe ndị mmadụ. N'ikpeazụ, o gburu nne na nna ya. Mgbe ọ chọrọ igbu otu agadi nwanyị ọ hụrụ, ka nwanyị a jiri wepụta ọgwụ nke ya chọkwa igbu ya. Mgbe nwanyị ahụ chọrọ iji ọgwụ nke ya wee gbuo ya, o wepụtara ọgwụ nke ya igbu nwanyị ahụ. Ihe a megidere otu a, o wee wee anya na ike ọgwụ ha natara. Ya wepụta ọgwụ nke ya chọọ igbu nwanyị ahụ, ihe adịrị. Nwanyị a wepụta nke ya iji gbuo ya, chi ejie. O wee bụrụ na ha abụọ, onye nke wepụta ọgwụ nke ya, chi ejie maọbụ ihe adịrị. Site n'ikikere ọgwụ ha ndị a, chi ojiji na chi ofufo bidoro dịwa ruo taa. Otu a ka chi ojiji na chi ọbụbọ siri bido. Unu afụgo ka ehihie na abalị si wee dị, chi ofufo na chi ọbụbọ. Site na nwa a natara dibịa
nwere ikikere otu a ka chi ojiji na chi ọbụbọ si wee bido. Ihe ọgụgụ anụwa anyị chọrọ isonye wee menya bụ Igbo challenge, mana anyị agaghị akwụsị ebe a. Mana otu o si wee dịrị kịta maasị uru na anyị ga na-ewepụta ịgụ Igbo challenge maybe every Sunday or every Friday or so, maka na ihe njinaka erika. Mana anyị eneba anya ịfụ na anyị na-eme ya n'izu Chukwuemeka ya akaba arụ tinye na ihe ọ na-arụ nya bụ assignment ya. Ọ ya akaba arụ na-agụzi akwụkwọ Igbo, maka achọkwara m otu o si jiri aka ya mụta ịgụ akwụkwọ ndị bekee, maka obodo a bụrụ obodo bekee, mana ọ bụrụ ji aka ya mụta ịgụ akwụkwọ bekee, otu a ka anyị chọkwa ka o jiri aka ya wee na-agụkwa akwụkwọ Igbo. Wee na-asị ndị nne na nna ọbụla biko unu kaba arụ, unu na-anya na afọ na nke bụ eziokwu bụ na ọ gbanele, ọ bụghị ọmụnwa kụzili ya ihe ọ gụrụ kịta, ọ bụkwara mụnwa gụrụ ya nya. Unu mgbe ọzọ ya agụkwa ya, unu na-esonye anyị n'ihe ọgụgụ Igbo anụnwa, unu afụ ka ọ ga-esi wee jiri aka ya wee developuo gbataba ihe ndị a na-afịagasị ya ahụ. Nke bụ eziokwu bụ na ihe abụghị akwụkwọ nwatakịrị maka na mmadụ chọọ ịgụ akwụkwọ ọ na-ebido n'akwụkwọ ọgbụ ya wee gụlụgaba mana nke anyị nwegodile bụ nke anụnwa. Ọ ya akaba arụ wee gobi ya, ọ ya agụgide ya wee mee gịnị wee mụta ya. Unu ya anọkwa ebe anụnwa fụ ka o si wee bido gobi ya, gụgidekwa ya, ata ya eligidekwa ọnụ otu anụnwa wee mụta ya. Nya bụ anyị na-ayọ ndị nne na nna ọbụla biko, ọ bụrụ na ị nwere nwatakịrị bidogolo gụba ihe, nyebekwuo onye akwụkwọ Igbo. Ọ bụrụ sọsọ akwụkwọ oyibo ka ya na-enye nwa gị ka ọ na-agụ, nyebe ya akwụkwọ Igbo ka o nwee ike malụ ka esi agụ ihe na Igbo. Ngwakwanụ Igbo nwe m, ebe a ka anyị ga-akwụsị, ka anyị si ndị Igbo ka emesịa nọ. Don't forget to like and subscribe. Sụọ ya n'Igbo. Ịmahọ bịanyela anyị aka bụ subscribe. Ngwakwanụ ka emesịa nọ. Ya kwụsịrị okwu ike onye mmadụ bụ ugwu nke bụ ngwagaba. Igbo bụ Igbo ka emesịa nọ.